Igbo ndị manje mụ na-ekenekwa mụ ịma na nke ikpeazụ agwa m unu na onye na-amara ebe mmiri na wee mawụ ya ma ebe ya bụ mmiri na wee kwụsị ime ya. Enwere one of the biggest debates kita na-aga online. Mana okwu pụtaba okwu na-apụta kedu ihe na-eso okwu. Ha na-asị na Igbo enwere eze. Kedu ihe Igbo yi ji na-asị na ha bụrụ tribe na ha bụ nation. Ya onye na-asị dododo ọ gịnị na-esekwa ihe nka. Ime ihe na-aga ekwute na-aga eso okwu abụna when some people decide na ha na-adị politically inclined, believe na ihe niile gọọmenti gwa ha, believe na ihe niile akụzi ha n'akwụkwọ bụ nke eziokwu. Ejuzi onye ahụ kedu ihe mee na tata some subjects that has to do with African history is being removed from the subject of in African schools history, because na ha mana mgbe ọbụla ndị mmadụ bido matawa their identity problem adịgolo ha politically, because aman na-ebupụzi ego ka esi ebupụ onye ha na-akpọbụ nwanne nwoke asị na nwego ndị na-akpọ nwanne ha asị bezon na ha bụrụ nwanne ya pụtaje sị ihe niile anụ nwaanyị na-emebụkwa na asị na onye akwa bụ nwanne m. Kedu ihe ma anyị ji ekwuli ha ebe ọbụla ị nọ mara na Igbo is a nation, esikwa na ha bụ tribe, you are right, mana one of the most greatest thing is align everyone we classify Ndi Igbo that na Igbo bụ a nation. Maka na ihe meji one of the most significant thing eji sị gị na ha bụ nation bụ onye Igbo nọrụ Dubai sụwa Igbo, onye Igbo nọ na village Anambra State ya anụ ihe ọ na-ekwu. Yotago enwere saying that na ebe ọbụla ije na-afọrọ onye Igbo ma n'obodo ahụ gara aga, onye ahụ na-asụ Igbo ahụ n'obodo oyibo na-asụ Igbo ahụ na Dubai, ife ya na ebe those places ya akpụ ya onye Igbo, mana deep down in his mind ọ ya sị gị n'osi Ikwere, n'osi Delta, n'osi Rivers, mana ọ na-asụ Igbo mana afọ ya bụ Chinedu, n'ebe ahụ ọ ya aza n'ọbụ onye Igbo. And I find it difficult to understand why somebody nọ na Rivers na-aza Chibuike, na-aza Ogochukwu, na-aza Nnabuike, na-aza Tochukwu ya sị gị na ọ bụrụ onye Igbo. What then is the problem? Is it the mindset? I'm not difficult for some people to learn. Man, the earlier you unlearn those political structure that you have been positioned to learn over the years, that is where the problem begins to leave you. Now, we'll hear name in South Africa as an example. South Africa, you can actually send the blacks no nabeha. My name will hear man. One video trend in Mba. A woman journalist bonyo chabonye Britain. Pepe meet and say, Kedi he munja force blacks, or son and higher force by fire by force, Obana Hekuri, Kobe Hatayanisi, Mohoko to do man where joy I say. That a Nyawakita Nabia as a reporter from British does mean how higher Chukuha, I say Hamba. So Webula Makagene, the Chine Kajihanisi as the black South African Kajihanisi, because Nahana Afu another fellow black South African no bro one ha mana ndo cha bịala abịa to them bụ nwanne ha. So obulu maka gịnị the same thing na ndị mba mmiri na-eme, the men people that classify as ndị Igbo being Imo, Abia, Anambra, Enugu, Ebonyi, ha na classify as ndị Igbo. That person ahụ o jezie mba ọzọ nwere ka ọ travel to Ugwu Hausa today mana afia bụ Nnamdi Ikenna, o travel to Ugwu Hausa today akpọ ya onye Igbo, or suffer the same discrimination that he himself has subjected his own fellow Igbo person to. Owutebia nyabi ihe mee in 2023 general election na Lagos. I'm can ekwu ihe na ekwusi eke. This thing occur very very clean and not the crystal clear to everybody. A young lady see no see from Edo, ndị ọzọ si na ha si from Benin. They were denied access to some certain things na Lagos State. Kedu ihe na-eso okwu that na ndị Lagos na-akpọ ha ndị Igbo. The lady pụta na-ewe iwe si ka eke si na-akpọ ya onye Igbo wa no si from Edo, no si from Benin. Wee chie oje si ana ọgụ a na-afọ onwe gị n'isi from Edo, na-ebu onye Benin, na-ebu onye nka, na-ebu onye nke ọzọ, mana ndị na-amarụ gị ọfụma sị na-asị gị na-ebu onye Igbo, ngwa m onwe gị ọfụma na-asị na ịbụrụ onye Igbo. So where then
is it not a high time if you ever trace here your root because knowing fully well that you have been lied to for a very long time. Ekenekwa m unu. Mgbe ndị mmadụ one day mmemme teaching about nsibidi that thing a na-akwụ nsibidi ka unu malụ ka o si wee connect ya anyị niile because a lot of people amarụ maka that thing ahụ unu amaka that writing si wee connect ya anyị niile and that is why ndị ọcha got angry because when they were trying to enslave these people have a way of communicating by ihe ederede onye nọ na Anambra de onye nọ na River Fudi akwụkwọ ọ ghọtaghị ihe nwanne ya nwoke de because one writing connected everybody. Man, that was a story for another day. God one. Oga, anybody wey get mind drive Igbo comot for a state, wallahi, una economy go drop. Igbo people no dey give people problem. The only thing wey dey make people jealous Igbo people na their success. An Igbo man will not seize your land by force. They will pay you cash and carry. They say the Igbos are domineering. No. The Igbos are just hardworking and successful. If you go any market for all around the world and you no see Igbo man, run. Because that place, no be where human being fit live. As far as I'm concerned, the Igbo man is the most resilient man. The Igbo man is the most tribal-friendly man. The Igbo man is the most ethnic-friendly man. The Igbo man is the most responsible visitor you will have in your place. Not be joke. Anywhere for inside Nigeria here, you go there market, you spend few hours for Akara, you know see Igbo man. No say nobody fit live there. What are you telling me? A lot of people, they come out, come talk, say Igbo this, Igbo that. Oga, anybody wey get mind drive Igbo comot for a state, wallahi, una economy go drop. Your economy go drop, no be say come chop, or rose go to one leg miss, or shoot bird the mama fly. Igbo man is everywhere. And when you call your place, they go abide by your rules and regulation. Igbo people no dey give people problem. The only thing wey dey make people jealous Igbo people na their success. Go to Lagos, Ajao Estate, Ogba Estate. Many estates na Igbo people dey live there. And the truth be say, an Igbo man will not seize your land by force. They will pay you cash and carry and bring economical values to your town. They go dey the market, ensure say wetin una need for the city una dey get am. So what is all the brouhaha against the Igbos? They say the Igbos are domineering. No. The Igbos are just hardworking and successful. They are just hardworking and successful. And Igbo man has pride for himself. And they tell you, Igbo man get pride for himself. Igbo man, they know they like to be tenant for long. That is why when an Igbo man comes to your town, he buys land and builds his own house. A lot of people, they look there and say that they're stupid, they don't get sense. No. In simple words, they are successful. I was having a word with some Igbo friends who built houses around my area in Asaba. So, when I this anywhere when I go, I must build house. Even those where they for areas where they're not too love now, war-torn areas. And the guy asked me, he said, Belushi, if I get 300,000 for account, and waiting I need to take it comfortable to get my own house, but just 30,000. Is that not 10% of what I have? I say yes. So do you think I will be stupid to build a house of my own where I go come, open door, enter? With 30 million out of 300 million within my account. He said, no, that's not stupidity, that's comfort. So Igbo people never do you anything. Those tales that they push, Igbos are everywhere. In Benin, in Lagos, in Abuja, in Kano, in Kaduna, in Katsina, in Kafanchan, in Batagarawa. They're there everywhere. Thumb ups for the Igbos. Love the Igbos. They bring good news, development to your town.